iro onye nwoke nwere atukwe iro Nnukwute ihe obi ụtọ mere n'Ụmụchi Ugwu Eze Kindred n'ọnụ Ọgbanike dị n'okpuru ọchịchị Enugu East nke Enugu Steeti n'ụbọchị Eke abalị 2 nke ọnwa Disemba afọ 2023. Maka na ọ bụ ụbọchị ahụ ka Ọzọ Prince Chibuzomba merubere mmemme ncheta agbamafọ 3 nke eze Dr. Chukwuemeka Eri ji wee chịa ya echichi Ọzọ Ementa Emimo Akajiọfọ ndị Igbo nke 2 n'ala Igbo niile, bụrụkwụzi ụbọchị ọ gbara Ọfala, ya bụ Ọfala. Ọzọ Prince Chibuzomba bụ nwa Ugwunwaneke Anikejim nke Ụmụchi Ugwu Eze Kindred n'ọnụ Ọgbanike nke dị na Enugu East. Ọzọ Prince Chibuzomba ka Akajiọfọ ndị Igbo nke mbụ bụ eze Dr. Chukwuemeka Eri nọrọ n'afọ 3 gara aga wee chịa ya echichi abụ Ọzọ Ementa Emimo Akajiọfọ ndị Igbo nke 2. Mana o nwere ihe megasịrị na ndụ ya tupu echia ya echichi ọzọ ahụ. Ọzọ Nwaeze Chukwubuzomba, onye ndị Igbo chikwaziri Ogbuefi Nnanyelugo, ka nna ya nwụrụ n'oge ọ ka dị afọ 6. Ọnọdụ a mere ji kpọpụ ya kpọga ya n'ebe ọ nọ na-agbazi odibo. Ọ tara ọtụtụ ahụhụ dị iche iche na-amaghị n'ihe ndị a bụchi ihe eji akwadebe ya maka ọkpụkpọ oku ya. Ọ tagidere ahụhụ ahụ banye n'iti egwu, nke bụ na o tiela egwu ihe ruru afọ 26. Ọtụtụ afere egwu ya dịgasị n'ahịa. Ọ bụghị otu ụdịrị egwu ka ọ na-eti. Mpụta ihe ọkpụkpọ oku ya dị ka Akajiọfọ ndị Igbo malitere n'afọ 2020. Iji gosi na onye ọkpụkpọ oku dị n'ahụ ga na-emerịrị ihe gosiri na aka Chukwu dị na ndụ ya. Ọzọ Nwaeze Chukwubuzomba na-eje ebe ụka, bụrụ onye ozi Chineke, bụrụ pastọ nwegoro ministri na-adị agagasị n'ebe dị iche iche abụọ nsị na aja. O kwenyeghị na omenala n'oge ahụ. Ihe ndị mmadụ ji mara ya bụ Brother Williams. Ụlọ ekpere ya na-ejupụta na mmadụ. Ma n'agbanyeghị ihe ndị a niile, ọ na-agabiga ihe mgbu maka na ọkpụkpọ oku ya ka na-adọgharị ya. Ọkpụkpọ oku a mechara mee ya isi mgbaka, oyiba ara wee yi ara afọ 2 zuru oke. O si n'iyi ara pụta wee kpuzie isi, daa ogbi, dakwuo ngwọrọ, nke ọ nọkwuru afọ 2 n'ime ya. Ka ọ gabigachara ihe ndị a, ihe mgbu ya ka na-agakwa n'ihu. O nwere otu ụbọchị
nke o si Benin na-alata Enugu. Ụgbọala ha wee nwee ihe mberede okporo ụzọ na Delta steeti. Mmadụ dum nọ n'ụgbọala ahụ nwụrụ anwụ, nke ya onwe ya bụ otu na ndị ahụ nwụrụ anwụ. Eburu ha dum wee jebe n'ụlọ ọgwụ gaa tinye n'ọba nchekwa ozu. Ozu ya dịkọtara na St. James Mortuary nke dị na Delta steeti, eburuzi ya jebe na Parkland Mortuary nke dị n'Enugu steeti. Ka ọ nọrọ ọnwa anọ n'ọba nchekwa ozu ahụ dị n'Enugu steeti, ebunatazie ya ụlọ, chọzie ka enyi ya. Otu onye ara pụta bịa sị ka bọpụta ozu ya na onye a ka dị ndụ. E wee bọpụta ozu ya niile ahụ n'eziokwu, ọ bụrụ na ọ ka dị ndụ. Ka ọ na-agachabeghị afọ 5 nke a jiri mee, o sikwa Port Harcourt na-alọta, nwekwa ihe mberede ọzọ n'okporo ụzọ ma nwụọ. Ọ nọgidezie n'ọba nchekwa ozu ruo n'etiti abalị jiri aka ya binie. Ka o si na nke a pụta, o bidoro yabakwa ya kidney, ya bụ nrepịa nke akọ mmadụ. O wee jebe India ga gbanwee kidney ya. Ka o ruru n'afọ 2016 ka ya na nwa ya nwaanyị si mba Spain na-alọta, kwụsị na Murtala Mohammed International Airport dị n'Ikeja nke Lagos steeti. Ndị nchekwa oje na mmụọ Naijiria bụ ndị DSS nwụrụ ya gaa tinye n'ụlọ nga, gbaa ya ọgwụ nke mere ka ọ daa n'ọrịa ntari mmeju nakwa ọcha n'anya. Site n'ọrịa hepatitis ahụ ka mmeju ya gbarikọrọ, eburukwu ya jebe mba ofesi ọzọ ịga gbanwee ya mmeju. Ọ bụghị ebe a ka o biri. Ọ pụtara rịabakwa ọrịa otule nke ama dịka pile. Eburu ya jebekwa ụlọ ọgwụ gawa ya ahụ. Ihe ntụgharị a megidere ya, ọ hapụzi ụlọ ekpere ahụ nke o nwe, banyezie n'iti egwu n'ozuzu oke. Mgbe ahụ ọ na-akpa n'isi na-eme nke nwa bọbọ. Mana o ruru n'otu ụbọchị, ọ nọrọ na biya na-ehi ụra site na nrọ ọhụụ onwe ya n'obodo ọzọ, obodo ndị na-anaghị anụ asụsụ Igbo. Ọfụ onye na-ekpo akpụ kene ya, fụ ndị na-azụ iro okene ha agba nkịtị. Kụzi otu nwatakịrị na-akarịbe ihe dịka afọ 5 bịakwutere ya na-asị ya, nwanne m, ndị anaghị anụ asụsụ Igbo. O wee jụzie ya sị ya, kedu ka gị onwe gị si anụ asụsụ Igbo ebe ọ bụ na ndị anaghị anụ asụsụ Igbo? Nwatakịrị ahụ wee zaa ya sị na ya ebiela n'ala Igbo ihe karịrị 25,000. Mgbe nwatakịrị a kwupụrụ okwu a, ọ kụja wee jụwa nwatakịrị a, afọ ole ka edezi? Nwatakịrị ahụ wee chịba ya ọchị, chịsịa ya ọchị sị ya, ngwa sobe m. Ọ sị ya ebe ọbụla ọ zọrọ ụkwụ ya zọọ. Okwe. Ha wee jegide. Ha wee rute n'otu mmiri nke ndị mmadụ jupụtara na ya. Ụfọdụ nọ na mmiri ahụ na-achụ àjà, ụfọdụ nọ na ya na-ekpe ekpere. Nwatakịrị ahụ wee were ikiribi, ya bụ cowries, wee chinye ya, si ya chinye ya n'ime mmiri ahụ. Ọ chịrịkwa ya chinye n'ime mmiri ahụ. Ha wee gabakwa. Ka ha si na mmiri ahụ pụọ, gagide, ha wee hụ nwaanyị na-eghe akara. Ọzọ nwa Ezechukwu bụ ụzọ mba wee sị nwatakịrị ahụ na agụụ na-agụkwa anụ ya. O wepụta ego o ji n'akpa ka o goro ya bụ akara. Nwatakịrị a wee sị ya tinyekwa ego ahụ n'akpa. O juruzi aka ya sọrọ nwaanyị ahụ asụsụ ọ sụrụ ya, were ikiribi chinyekwa ọzọ wee chinye nwaanyị nyezie ya akara. O wee tabazie na ya bụ akara. Ha na-agazi n'ụzọ. Ha gagide n'ụzọ, zutezie otu nwoke na-eti egwu bụ ube akwara n'aka. Nwoke a na-abụ gụkata egwu, o tie sampe. Ọzọ wee sị, gịnị bụkwa nke a? Na sampe bụ n'ihe m nwa na-adị ekwukarị n'egwu nke m. Ka ezi ka nwoke a si etikwa sampe. Efe niile nwoke ahụ yibe efe ọcha, ma ntutu ya ihe niile na-acha ọcha. Ụmụ agbọghọ abụọ nọgasị ya n'aka nri ma n'aka ekpe na-agba ya bụ egwu. Ihe gbakojuziri ọzọ anya bụ na ọ bụ etu ọ dị ka onye ahụ na-agụ ya bụ egwu dị. Ihe dịzi iche bụ na ihe niile nwoke ahụ yi n'ahụ dị ọcha. Nwoke ahụ na-eti egwu wee tikwa sampe.
Ọzọ wee sị ya n'ụdị na o chere na ọ ya ka ọ na-ekele, mana nwatakịrị ahụ ya na ya so na-agwa ya mba, ọ bụghị gị ka ọ na-ekele. Na sampa ahụ bụ ihe eji mara ya n'egwu ya, n'otego tibara egwu, nke bụ na o bidoro iti egwu n'ihe dịka 5,000 gara aga. Ọzọ wee kụjasị ya afọ ole ka ọ dịzi adị o tigoro egwu 5,000. Nwatakịrị ahụ wee chịsịa na onye anyị fụrụ ebe a bụ sampe masta. Na nrọ ahụ ọ dị ka ihe mere n'ọtụtụ ụbọchị, maka na ọ na-abụ ha gagide chejie, ha gagidekwa chefuo, ndị mmadụ ebidokwa rụba ọrụ dịrị ha etu esi arụ ọrụ ụbọchị. Ha gagideziri wee fụ ụgbọelu. O wee jụzie nwatakịrị ahụ kedu ebe ụgbọelu a ga-efetu. Ọ sị ya na ọ bụ n'ọdụ ụgbọelu ndị Kalaba. Ọdụ ụgbọelu ndị Kalaba ahụ dịkwanụ ha nso na nrọ ahụ, mana ọ na-abụ ha na-akpụdebe ya nso, ọ dị ka ga-asị na ọ na-adị ote aka. Ka ya na nwatakịrị ahụ so ka na-agakwa n'ụzọ, nnụnụ ahụ na-akpọ ugo wee bịa ka o besi Ogbuefi Nnanyere Ugo n'isi. Ọzọ na eze nwatakịrị ahụ si ya mba, atụ n'ụjọ, chere. Ya bụ nnụnụ wee tụrapụ ihe ọkpa n'ụkwụ ya, ọ tụsaba ya n'isi, ọ daa n'ala, ọ ghọọ ikiribi, ya bụ cowries. Ka nnụnụ ahụ nọrọ n'ihu ya fechasie nku ya, gbọzie nke ọ gbọrọ n'ọnụ ya, bịara awụsa ya n'isi. Ọ sị ya na nke a bụ akara aka, bịa fezie nku ya n'isi ọzọ. Mana ka nnụnụ ahụ pụziri, nwatakịrị ahụ sị ya ngwa kpokọrọ ihe ndị a niile, ma nke ọ gbọrọ n'ọnụ, tinyere osisi ọfụ nke ọ tụchara ya n'ahụ dakwuru n'ala. Ọzọ chọzie ka o were aka nri were ya, o wee mịa ya dọọ ya ka ọkụ letrik. Nwatakịrị ahụ sị ya mba, ya were aka ekpe tụtụrụ ọfụ ahụ. O wee werezie aka ekpe tụtụrụ ya. Mana ka ọ na-ewelite ọfọ ahụ ozigbo, nwatakịrị ahụ tie mkpu n'oke olu sị aka ji ọfọ ndị Igbo nke abụọ. Ọ sị ya atụ n'ụjọ, ngwa were ọfọ a gaa zute eze Dr. Chukwuemeka Eri, aka ji ọfọ ndị Igbo nke mbụ, na ọ ga-eje metụ ya na mmiri agba na abụọ, nyefezie ya Ogbuefi Nnanyere Ugo n'aka dịka aka ji ọfọ ndị Igbo nke abụọ. Nwatakịrị ahụ wee sị ya na afụrụ m n'ịbụ eze. Ọ sị ya na ọfọ a si n'aka ndị iche, kpọmkwem n'aka eze Agboevu nke abụọ. Ọ sị ya na ọ gị ka ọ sara ile, nyefee ọfọ a n'aka. Nwa ahụ wee bido kọwabara ihe dị iche iche gbasara ọfọ. Ọ sị ya na dịka iji ọfọ, na gị etinyekwala aka n'ihe ọjọọ, gị emegidekwala mmadụ, na ya etinyekwala aka n'ihe rụrụ arụ. Ọ sị ya na ị ga-eji ọfọ a wee napụta ndị Igbo, jiri ya wee napụta ọtụtụ ndị mmadụ, mana matakwa na onye ji ọfọ anaghị emekwa ihe ọjọọ. Onye ji ọfọ na-anapụkwa mmadụ oke dịrị ya, ọ dị ekpekwa ikpe mkpegide. O wee bidozie nyebezie ya okwu ndụmọdụ, ọkachasị gbasara ọfọ ahụ. Mana ihe iyi egwu meziri bụ na ka nwa ahụ gwachara ya okwu na nrọ ahụ, o tetazie na mmadụ. Ọ bụrụ na o jizikwa ọfọ n'aka kunie n'ụra, ihe niile ahụ nke nnụnụ ugo nyụsara ya n'ahụ, ha dum ka okpo n'aka wee binie n'ụra. Nke a meziri ka ezigbote ụjọ baa ya ahụ. O wee kpọba mama ya, kpọba ọtụtụ ndị mmadụ, si ha kedu ụdịrị ihe dị etu a, nke mmadụ isite na nrọ were ọfọ na ikiribi na ụmụ ihe ndị ọzọ nke nnụnụ nyere ya na nrọ pụta n'ife. Ndị mmadụ gbakọtachara asị ka enwee ndidi ka chi foo. Mgbe chi foziri, ejebezie ma n'ụlọ ekpere ma n'ụlọ dibịa afa ka a mara ihe a ga-eme ka ọfọ ahụ si n'aka ya pụgodu. Ma n'ikpeazụ ọfọ ahụ mechara wee kwe, o wetuo ya. Nwatakịrị ahụ nke ọ fụburu na nrọ bidozi bịakwute bịa na-agwazi ya okwu, nke bụ na nwatakịrị ahụ ọ fụrụ na nrọ anaghị anọcha ọnwa 4 zuru oke ka ọ ghara ịbịa ka ya na ọzọ nwee nkata. Ọ na-abịakarị n'eke mbụ n'ọnwa nke ga-emezu ya ọnwa 4 ịbịa ka ha nwee nkata. Ọ bụ mgbe ihe ndị a niile gachaziri ka ndị okenye ala Igbo bịakọziri ọnụ. Eze Dr. Chukwuemeka Eri wee chizie ya echiche ọzọ a bụ ọzọ Ementa Emimo, aka ji ọfọ nke abụọ n'ala Igbo niile.
mgbe ọ na-agabiga bụ ihe ndị ahụ niile ọ dara ogbenye dasie ya ike maka na ọrịa ịgbanwe mmeju na akọ nke o jegasịrị na mba ofesi erichala ego niile nke o nwere. Ọ bụzi ụmụ Chukwu okike abịama ndị IPOB bụ ndị gbakọrọ ọnụ sị ka ajụke n'ọfọ ihe a ga-eme ka anyagị akwụsị. Wee jụọ ọfọ wee kwuo ihe a ga-eme emee ya. Etu a ka ọzọ Nwaeze Chibụzọ Mba si wee nwere onwe ya. Mana ị ga-echetakwa na ọfọ ahụ e nyere ya na o rubere isi wegara ya eze Dr. Chukwuemeka Eri etu nwatakịrị ahụ si wee gwa ya. Eze emezi ihe niile ndị ahụ nke o kwesịrị ime. Mgbe nwatakịrị ahụ na-ezi ya bụ ozi na ọ ga-ejekwuru eze, o nwegasịrị ọtụtụ ihe ịrịba ama nke nwatakịrị ahụ sịrị ya gwa eze ga-eme ka eze kwere n'eziokwu na ọ bụ mmụọ na-ekwu. Ọ sị ya iruo igwe eze ahụ sị ọkwa ịdị ọnwa 3 nne gị nwụọ, ịdị afọ 3 nna gị nwụọ. Ọ sị na ọ bụrụ na ọ gwaghị ihe ndị a na ọ ga-ama eziokwu na mmụọ ziri ya n'ihi na o nweghị mmadụ ọzọ mma maka nke a. Ọ sị na ihe ndị ahụ mere eze iji wee gosi ya na onye ọbụla ga-abụ eze anaghị enwecha nna onye ọ ga na-akpọ papa. Mmụọ ahụ gwakwuru ya sị ya jụọ eze maka ọfọ ahụ dị na be ya na-eku ume bụ ọfọ sitere n'orimiri Agbalụ. Ọ bụ mgbe ọ gaziri wee kọwachara eze ihe ndị a niile ka eze kwuru ya hoo ha n'eziokwu na onye a bụ Akaji Ọfọ. O wee chizie ya Akaji Ọfọ ndị Igbo nke abụọ si Enugu steeti wee bịa. Ndị be anyị, o wee bụrụ etu a ka ya bụ akụkọ si wee gaa maka na asị na ọ bụ akọ ruo ege ruo. Ị ga-achịka nka ihe niile eziri gị ya nọ mee n'iru anyị na-akọrọ gị ya n'akụkọ otu anyị kwuru ya ka ọ ga-adị. Mmụọ agara egbochi ya, mmadụ agara egbochi ya, nwoke agara egbochi ya, nwaanyị agaghị egbochi ya n'aha Chukwu okike abịa.